ekwensu abụzu Nigeria abụghị ndị eziokwu. Ha kwuo ihe ọzọ ha eme ihe ọzọ. Ihe nyere anyị obi si ike ịma na ha ga-adarịrị na restructuring bụ a gara buri akpacha ya abata agasa agago constitutional conference mbụ gaa nke abụọ gaa nke atọ ihe niile ekwuchara na ihe a ga-eme onweghị nke emere mgbe a lụchara gasị na restructuring rehabilitation and reconciliation otu awụhụ n'ezi onweghị nke emere eme ile ka obodo ekwensu ọ bụ Naijiria si akpa agwa ma ọ bụ ndị na-achị ha si akpa agwa ị ga-ahụ na ha abụghị ndị na-ekweta n'ihe e kwuru. Ha na-ekwu ofu ha ma na-eme ọzọ ọ ka ndụ ha si dị o mekọtaghị n'ụwa ha ekweta ka emee restructuring. Ihe a bụ ihe m gwara ndị Ohanaeze kama ha agha m ntị n'olu. Ọ gwara m ha agwa na restructuring ha na-achọ na ọ gaghị enwe isi esi ọnwụ si na ihe ha chọrọ. Msa unu gosi m restructuring unu were ya wetara m ya tupu unu gwa m sị m hapụ Biafra na-eme ka ebe restructuring nọ taa. Biafra nwanụ ejighị n'aka kama tupu agha ha n'ala dịka ndị Awụsa na Fulani si ekposa ha n'ala a gwara ha sị ha unu gaa n'igwe na-agbasa ozi unu gaa kọtọ Nnamdi Kanu unu gaa kọtọ IPOB ka ihe ndị Awụsa gwara Ohanaeze bịa n'igwe na-agbasa ozi bịa kọtọ IPOB kọtọ m ekwere ha nkwa ma ha sị unu kọtọcha ha ga-enye unu restructuring ha pụta kọtọcha anyị ha wetara restructuring. Biko kamgbe ahụ ihe dị etu a na-eme anyị maara na kamgbe nne ya Wodo batara nwere ihe dịka obere ihe mgbanwe n'ebe Ohanaeze m. Ekenego m ya agara m ugboro abụọ nke izizi n'ọhịa ọ nọ na Amerịka nkapụ ọzọ mmiri ya nweghị ụkwa anyị na-ese nna ka ọwụ ebe ana m akwari igwe rubere ya isi kama na ihe nna agwa ha wụ ha hapụ ị na-eso ndị Awụsa na ndị Fulani onwe uru ha bara anyị ahịa na-ekwu ekwusi ike ị na-eme Ohanaeze ime Ohanaeze anyị kwara anyị ugwu rubere ya isi na ịwa Ohanaeze ọwa Ohanaeze nke ndị Awụsa zi egozi bịazie anyị kedu Ohanaeze bụ nke asị ọzọ arịawa Ohanaeze ka anyị na-eme ebe a ka ezigbo Ohanaeze ka anyị na-eme Awụsa zi egozi si gị bịa kọtọ ihe IPOB na-eme pụta kọtọ ugboro olekwara ka Ohanaeze na-agwa arịwasị ha kọtọ ụmụaka ha na Awụsa na Fulani anya ha ntị n'olu ọ gwụla sọsọ ndị Igbo ka ọ na-eme onye Fulani kpọọ ha n'ekwentị si ha ngwunu ga kọtọ ụmụnne unu ha kọtọ ebutere ha ego n'Enugu ha na-akụgharị igwe niile na-agbasa ozi ekwu mpụ niile gbasara IPOB ihe anyị na-eme. Asị m ha nọrọ n'Enugu ha kwụsị na-aga Abuja ha nọrọ n'Enugu na-eme ihe ha na-eme n'Enugu ka anyị ha nkwado n'Enugu ọwụ tupu ikwu okwu ige ihe ala ha ji ga-agwa gị ka ikwu ịdịta jọgburu onwe ha nwee obi nke ha kwuo okwu ha kwuru n'okwu ahụ ha kwuru eluigwe agaghị ada nwe ihe ga-eme ha kwuo okwu ha eguzo ebe ha nọ kwuo okwu ahụ siri ihe ga-emerịrị ọwụ ikwucha okwu ala ha ji kpọọ gị n'elekere anya nọ n'ehihie ikwuere ihe ọzọ a sị anyị ka anyị gagharị ana m ajụ Ohanaeze sị ya kedu restructuring ji nata isi m tụfuo eleghị anya nke ahụ Biafra isi m tọgbọ nke a ka inye m nke a restructuring isi m tọgbọ nke a ka inye m nke a m na-asị gị nna ya ekwu ka m jiri ogodo nke a tupu m hụ nke a isi m were nọchi anya ya isi m mba m lụfuo ya n'ohe ndị Awụsa kwuru ngwa na elufugo m ya Biafra unu agaghị eweta restructuring ahụ onwe nke eji adị gbazi aka na-arịọ ha ngwa unu menere anyị ebere unu chọrọ anyị nwe obere restructuring ebe a ma nwe ebe ọzọ ọ bụ ihe anyị chọrọ ọ ka esi achị obodo ka nna achị